Ele ebe ọ nọ? Bye bye. Bịabadala bịabada ịdị ma like nwoke ri slow. Nwoke ri ha na too much slow. Ọ na-eme business partner onye ụwa dị slow. Pụtadala biko. Nwa osuala. Osulego. Nwa osuala. Abịara m n'ụlọ gị asị. Ele ihe asị bịara n'ụlọ m ime. Because adị m eche. Abịara n'ụlọ m ma m ga-anọ. Adị m like ịbịa n'ụlọ m ịga bọket niile atụgharịta ya otu m na-asị n'ihe onye ebere m. Ndị ara ahụ ịga nga ma na ịlawa otu ihe efu shisha. Nwokorobịa na-enweghị ihe ọ na-arụ ọgwụla naanị oshi. Ele ihe ịtụghị mpụ. Anụla m. Ezitere gị ozi. Onye ziri m ozi ọ? German. German mango ka ọ German. German nke nwa klaasị gị ọsọ nwa klaasị gị na-ekwere. German. German. Tete. German. Ke dọkịta. German wụ dọkịta nwa klaasị. Native dọkịta ka ọ wụ kọndọkịta. Ele dọkịta. Chere m zie gị ozi. Chere m nweta. Onye awụ na-aga dị Germany zaba German. Ele ihe ọ zagara ya. Ozugwele. Na-ekwu too much, ikwu too much. Ịma German Dr. Benedict Ofo. Eye, eye. Ka a na-eri m nga. Na zula nwa nke nna ya rịbịrịbịrị mpa ya nkwa na-eshi. Ziri gị ozi? Ọ ya, o ziri m ozi. From South Africa. Visa m ọwọpụtala. Visa m ọpụtala. Visa m ọpụtala. Hey! Aga m ya. Aga m ya. Ehe! Hey! Sikwa na owu. Owu. Nwayọ! Visa. Otegede, ị gawo South Africa. Ele ihe o ziri Enugu ozi from Gbara ozi visa. Ha sị ndị Edith Caval Royal Association of South Africa. Ha na-ezite ozi a. Ọ sị na ngwa gị na gị ma announce na izisa ndị mmadụ na ha na-eme 10th anniversary ha. Ndị Edith Caval a. Ha na-eme 10th anniversary ha on Sunday, August 20th. 20th of August. Na Calvary ka a na-eme. Anụrụ m Calvary ka a na-eme 10th anniversary ha na Sunday, 20th of October. Isi chọọchị wụ October 20th. 20th. Ka a na-eme. Na Calvary ka ọ na-ebe. Edith Caval, ọwụ Calvary, ọwụ na Calvary na South Africa ka a na-eme ya. Ọ bụ na ihe ọ South Africa ọ bụ ebe m si gọpụta. Asị akpakọrọ gị ihe. Ihe ụra gị na-etisa wewewe. Adị m alaik nwoke na-eti oke otiti. Edu m na-eji nwayọọ agwa gị okwu gị na-etiri m otiti. Ọ ka m gụọra gị aka ka ịhụ. Gị na-azọ ka ha kwuru asị ha mere. Asị alọnchị ha na-alọnchị egwu ha by o kwesịrị. Ee, egwu achọ o kwesịrị eze kwurula. Osie ka a ga-ebupụta ya. Ee, ihe German ga-agbakwa n'ụkwụ. Jaa ya mma, jaa ya mma, jaa ja nja. Ọ ga-adị egwu. O nwere ndị asị mbọchị ahụ. Ọkụ na prezident ahụ Dr. Benedict Ofo. Ya German. German nwa nwa klaasị m. Mgbe ọ nọkwa na-ekwere ede mkpamkpa ọkụrụ ụmụ nwaanyị ọ mụsịrịla nwa ka ụzọ ha kwa aja. Jam jam. Grand Patron ha. Honorable James Mgbams. Afọ Echetanna. Grand Patron ha ke nọ n'ala ka Grand Patron. Grand Patron onye na-adụ ha onye na-adụ ha. Onye dụrụ m ọdụ ha. Taghị ya nwoke n'ihi aha eshishi ya. Honorable James Mgbams. Mgbams ọ ga Mgbams. Ọ ihe ọwụ. Ele onye ọdụ ahụ. Patron ka awụ Grand ka Patron. Normal Patron. Chief Dr. TJ Ehirim. Igirigi. Hey, igirigi ndụ ya yọ Sam. Igirigi ndụ o, igirigi ndụ. Patron ọzọ bụ Vincent Eze. Nwa Chimere Eze. Nwa ga Chineke ga-eme ya eze onye ọbụla o mere o mere ya gbuole. Patron ka nkụ. Patron. Tio emere m ikwu. Mere m ikwu. Emere m ikwu Ogbuefi. Ee, ọ ga-eburu anyị ihe echi ahụ ihe anyị ga-eri. Ee, Tio. Tio. Onye na-emekwanụ organizing committee chairman. Ama m kwuru na English. Honorable Anyaehe Green. Aha m Anyaeze, Anyaeze Chineke, Anyaeze o, Anyaeze o, anya o, anya o. Ndị na-akpọ Anyaeze awụ ha brilliant personality mụ awụ number 1. Anyị ahụrụ na-aza aha onye ọbụla ịhụrụ akpọrọ Anyaeze follow him up. Anya agịdị eze Chineke n'ebe onye ọrụ. Ọ ihe nne m jiri ba ma Anyaeze Chineke. Ọ fụla gị. Aha m atọla ụtọ ma ọ fụla gị. Ọwụrụ anwụ na Chineke akwụrụ gị ma ọwụ chi ka a ga-ahụhụ gị ime anya ka oke ṅụrụ ndụ siri kọwa m ihe. Secretary organizing committee ha bụ Honorable Tochi Richard Ọnụegbu. Ọ ya advocate of peace. Boy, advocate of peace. Ha the bucket of advocate. Onye awụ bụ bucket ha dị ya egwuregwu peace were na bucket. Ele n'isi bucket o bụ peace. Onye ga-enwe peace kwesịrị inwe peace n'ime ndụ ọ dị n'ime bucket. Akpụ ya the bucket of cheese. It's all here with the Ethiopia sọrọ. Tochi Richard ọnụ egbu. Ọnụ ya ọnụ egbukwule Chineke na-ekwekwala ọnụ gbu ya. Kama ntị ntị ihe ọ getere na ntị merụọ ya ma maka ọnụ egbukwule ele onye ọgọ. Ọ gwụla ha sị onye ọbụla bịawa na amadị m venue asụ South Africa. Ihe ọbụla ọwụ ha na-ekwu ya nga ọwa ga-edepụtara ihe edepụtara onye ọbụla agụrụ esi ihe onye ukwu na onye nta bịa bịa sọpọtụ ha alọnchiara ha egwu eme ha ha celebrate ya kwanụ their 10 years anniversary na South Africa ka ọkọ ndị awa ụmụnne anyị. Wherever you find yourself, wherever country, wherever place you travel to, make sure you identify with one or two of your brothers, belong to one organization whereby enwe ka o siri dị agbakọ agbakọ nyụkọ mamịrị ya agba ụfụ. On the 20th of October ka ọ na-akpọtụ. Ejiele m ozi asị m jie ahụrụ ọkụ ka m gbuo ejikwarara m ozi asị m jie ọ gara ụlọ eluigwe ntị. All of you should tuku n'otu. German tuku n'otu, ndị ukwu na ndị nta tuku n'otu, ndị ede m Jude Nwosu tuku n'otu, ụmụnne anyị niile nọ South Africa, ndị ekpe amandụ bụ ụmụaka nje aba ọkwa ụdọ ọlụ mgbidi mba anọ mba ise mbụ mba isii mba nta mba Igbo m kwere m amụsa Anambra na Enugu Ebonyi Abia onye ukwu na onye nta. Come out, let us support our brother. Maka na gịnị Igbo wu otu ọ ya ka ọ dị Igbo amaka. Igbo amaka. Ngwa, thank you. Biko isi ọdọ m na-anọdụ ụkwụ ga-abịakwala n'ụlọ. Ụkwụ ga-abịakwala na ịka ala mgbe ịwụọla ha ndụ rọbụ akọbụ ndụ ga-amụọla ya akọbụ ochi ijọ.